na-ekene unu nọ n'isi ya wụ Chisom Ani. Ọnya bụ ogu ọkala anyị ji ogu nke were akwa di ya asị ajọ ihe ọbụla si be nna, nke si ikwu nne, nke si n'aka ndị enyi na ya amachie ya na ọra Ise. adịla. Ise. Tata ọ bịara n'orimiri, anyị si udo ya achị. Ise. Ọnụwu ndị otu ọgbanje, ọnụwu ndị iyi ụwa, unu ga-enye akọ na uche, nye amamihe. Ise. Ofuli aka oweli nwoke, tụfuo ya ndị aka oweli nwaanyị. Ise. Ụchụ mma, ụchụ mmadụ agbana ya. Ise. Iru ọma ga na-akpụ ya. Ise. Anọ ibe anyị na-ayọ unu, unu na ya ga-adịkwa n'Igbo dị n'oyibo. Ise. Ọ gụchaa akwụkwọ, ọ bụrụ na ọlụ oyibo ka ọ ga-alụ, ọdụ mma. Anyị si unu mee ya ka ọ pụtalịa Igbo. Ise. Ka ọ na-eme ya, ka ọ na-aga aga. Ise. Ka ọ na-achụta ibe dị mma na ya. Ise. Ọ bụrụ na ọlụ aka, dịka ọ na-amụ ọlụ aka, unu nye ya akọ na uche. Ise. O ji ya akwụdo mụọ ọlụ aka ya. Ise. O ejela akwụkwọ na-enwekwa ihe ọzọ ọ na-eme. Ọnụ. Na ọ bụchara ibe niile mmadụ gụcha ka ọ na-alụ. Eze. Wee tinye ọnya ka anyị ji wee yi unu si unu wụ ndị iyi ụwa nọ n'orimiri chie wuo esu obele, a sị ka ị bịa gị wuchie isi obodo, a sị gị bịa na anyị nọ.